Igbo bụ Igbo ekene m unu. Igbo bụ Igbo ekene m unu. Unu anyị na-ebele ọjị dị ebe a dị ọjị na-ese. Ibe anyị nwere n'ala Igbo bụ Eke, Oye, Avọ, Nkwọ. Nya bụ ọjị na-anọ. Ibe eti ọjị na-ese a bụ maka Amerịka anyị nọ n'ime. Maka ndị basị elibele omime gịnị? Ana. Nwa na-akpọku Chukwu okike. Maka Ochukwu na mmụọ niile Chukwu kele bụ ma ezigbo mmụọ ma ajọ mmụọ kwete na ya na ebe atata. Ọ bụ na ọ bụrụ uche Chineke, ọ bụrụ uche mmụọ na ama n'onwe ebe a tata. Ọjị anyị na-ekwu maka ya, onwe eji na-akọwa ndị na-anụ oyibo na ọjị a na-anụ oyibo na nsụ oyibo. Ọjị ama na ọ bụrụ na nwere eji na-akọwa ndị na-asụ oyibo, ndị na-anụ oyibo ka a na-akọwali ndị a ibe ndị mesie ngosiba n'Igbo. Nwa na-ekene Chineke na ibe ndị o mere eme, na-ekene anya ndị o eme. O dolo anya ndị si anyị bịa ebe a n'arọ gara aga ma ekpere ikpele ma ebe niile ayọrọ Chukwu ma ibe niile ayọrọ mmụọ so ndị nna ma ndị nne ewee butere n'ebe anyị nọ tata. Unu ghọta na anyị ayọrọ n'arọ gara aga na o metara mkpụrụ ọma na ezigbo ibe na-eme. Maka arọ gara aga anyị na-ekpe ekpere anyị adịrọ dị nwa. O gosiri n'aka Chineke na ebe anyị na-eme gịnị. Amen. Ibe bụ ibe kachasị ibe bụ na Chukwu okike ka ndị ọcha bịali na be anyị ụnọ ibe anyị nwere bụ angels and spirit ma anyị nwere ajọ mmụọ ma kịta n'ụwa niile na-ekwetego na Chineke bụ gịnị mmụọ. Chineke bụ gịnị mmụọ. O Chukwu kere ajọ mmụọ nya kere ezigbo mmụọ. Ibe anyị na-ekpele bụ ezigbo mmụọ Chukwu kere. Chukwu bụ mmụọ nya kere ezigbo mmụọ nya kere ajọ mmụọ maka na ọ bụ na ọ dịrị ya mma ma ajọ mmụọ dị mmadụ ama anụzi maka ajọ mmụọ ọzọ. Ma ajọ mmụọ na-alụ Chukwu ọlụ, ezigbo mmụọ na-eme gịnị alụkwuru Chukwu ọlụ. Ibe anyị nọ tata dịka ndị kwuru okwu ọ bụrụ okwu anyị nọrọ n'ọnwa maka ịṅụ mmanya ma ọ bụ mgba egwu na anyị na-ayọ mmụọ niile dị n'ala Igbo na ndị ụmụnne anyị ndị ma nwoke ma nwaanyị nwụrụ anwụ ebe a bụ ndị nọchiri anya anyị niile n'ala Igbo ewee duru wa bịa ebe a wa bụ iwe du wa bịa wasị mba na nwa onye Igbo emevu n'ụzọ si na wa ma abịa mgba abụọ na abịa ma abịa mgba oru na ama abịa mgba anything aka mmadụ na ba ya na ebe a si wa bịa nya ka anyị nọ tata celebrate. Adịbe anyị na-eme bụ ka mkpụrụ obi wezuo ike na ndokwe. Amen. Ibe anyị na-eme bụ ka mmụọ niile dịba n'ime Baịbụl mmadụ ka mmụọ niile soro anyị na luo na bebe na Igbo. Na-ayọkwa ọzọ ndị bụ nwa nwoke dị ma nwaanyị dị ya ka onye ọbụla mee akara aka ya. Mmụba niile site tata wee gaba onye na-enwere ọrụ ka ọ nwee ọrụ. Amen. Onye na-alụ elu oyibo ka ọ na-aga n'iru enwe promotion. Ise. Onye na-enwere nwa ka ọ nwee nwa. Ise. Onye na-ndụ odi ka ọ nụọ di. Onye na-enwere nwaanyị ka ọ nwee nwaanyị. Onye na-enwere ụnụ ka ọ nwee ụnọ. Onye na-eliju ọkụ oliju abụọ. Onye ọya na-aya ka ọ ya pụọ na-arụ ya. Maka onye a na-enu igwe meje ọkụ mmụọ. Anyị na-ekwu na mmadụ eme enwe ezu mmụọ na mmiri a na-aba mba ka mmadụ. Mgbe ọ na-aba bụ ezigbo mmụọ na ị na-eme ezigbo ibe ngosi ka Igbo na ụmụnne niile na-aga n'iru ka ụwa na-aga n'iru ezigbo ya na-emere onye ahụ. Amna na ike ezigbo ahụ mere onye na-eke ka o mee n'Oye ka o mee na Abọ ka o mee na Nkwọ. Nwa kpokwu ochie ka ndị nna ya ka o nyere anyị aka. Kpokwu Alfa na Omega ka o nyere anyị aka. Kpokwu eze ndị eze ka o nyere anyị aka. Kpokwu nna ndị nna ka o nyere anyị aka. Kpokwu oke ome ka o nyere anyị aka. Ịba aka ewu na-azụ ebe a ka ọ bịa n'azụ. Ibe abịa tata jee dee ihe dị n'akwụkwọ. N'ibe abịa tata abụrụ n'ibe abịa tata siri ike na mmụọ. Anda Chukwu ma mmadụ ma mmụọ amago na ịbịara ebe a tata. And ezigbo ya bịa n'ọnwa bụ ka ezigbo ya emele onye so wa bịa ka ezigbo ya emele onye kwere ekwe ka ezigbo ya emele
adị Igbo niile ka ezigbo ya na ụmụnna anyị niile gbasara ebe niile ka anyị kọta ọnụ mara onwebe ibe ọ bụ na ha tiere ọkpa ụzọ na ọkụzọ dị ebe ahụ akpọkochie ka nna nna ka o nyere anyị aka alụfa nọma ka o nyere anyị aka eze ndị eze ka o nyere anyị aka nna ndị a ka o nyere anyị aka ọkọma ka o nyere anyị aka mmụọ ezumezu ndị n'ala Igbo na ọ ga-akara ka elu asị agha akara ka edele ngwụrọ ụmụnna anyị gbasara ebe niile mmụ Igbo n'ochili steeti 16 n'ala Igbo bataja na obodo oyibo niile ma Europe ma America walu about 11 country and echuwe ekwuo n'oge a ka anyị ji amala onwe anyị na anyị mara onwe anyị kọta ọnụ ibe ụzọ na-adịrọ Igbo tiara ọkpa ụzọ eme gịnị nwa na-ayọ onye ọbụla bụ n'uche ma nwoke ma nwaanyị na-agba mbọ ka Igbo niile bụrụ ovu ka eziokwu pụta ire ka ọlụ onye abụ mma na-eke ka ọlụ onye abụ n'oye ka ọlụ onye abụ na abụ ka ọlụ onye abụ na nkwọ maka ọnụ ukwu ekwute ma ya na-enegbuo Chineke si anyị kwuo n'ọnụ anyị kwuo aka n'ụzọ na Chineke mmadụ eme enye ego mmadụ eme enye ụlọ mmadụ eme enye moto mmadụ nri enye Chukwu n'ọnwa mgbe gịnị kwuo n'ọnụ ya ka anyị na-ekwute ata nwa na-ayọ Chukwu na ọ ga-aka ka elugo ndị niile gbara agụ na-asa bụ emi na-asa obodo n'isi wa bịawa ka ị mara ihe na-eme tata ezigbo ihe na-eme tata eme n'ezinụlọ gị onye eme na eke onye eme na oye onye eme na abụ onye eme na nkwọ nke izi nna ya Chukwu ka o jiri ndụ arụ ike wa chọọ onye ọbụla mma ka o jiri ndụ arụ ike wa chọọ onye ọbụla mma jiri wa akwekwe nwe wa chọọ onye ọbụla mma onye ọya dị n'ezinụlọ ya ka ọ ya pụọ n'ezinụlọ ya pụọ olobie onye ọnwụ na mmụọ ọnwụ na-edebe ka ọ si n'ezinụlọ ya pụọ pụọ onye ruo bie amosu na-enye nsogbu ka o si ezinụlọ gị pụọ ọgwụ na-enye nsogbu ka o si ezinụlọ gị pụọ ka onye akwụsị ka onye apụta ire ka onye awuo ewu nọ ka o wuo n'eluigwe adị Igbo mma na-eke adịwa na oye adịwa na nkwọ adị ụmụnne Igbo niile ibe ọ bụ na ọnụ ezi mma na-eke dị n'oye dị na nkwọ eziokwu ya pụta ibe nwanne anyị eji bụ Nnamdị Kanu aka ji arapụrịla ya aka ji arapụrịla ya aka ji arapụrịla ya aka ji arapụrịla ya esi na ya rapụrụ onye ahụ atọ n'ime ebe ahụ nwa na-ayọ ndị Suza Amerika ibe ndị a na-aga n'iru na ọ ga-akara ka elugo ọ ga-akara ka na mmụọ ma Chukwu ekwugo na oso Suza wa bụ ọganizeshọn onye ji na-achị na Amerịka so Suza nwa bụ ibe nwere ibe a na-aka aba ibe a na-aka aba bịa na-abịa nzọpụta ibe mụrụ bụ ndị nna nna anyị nọ sị ka na ndị Igbo ka anyị bụrụ ovu ka anyị kọta ọnụ na-aga na ụmụada na-emere abụọ ọ dị ndị Suza mma o adịwa na eke o adịwa na oye o adịwa na abụ adịwa na nkwụ o ana m ayọ onye ọbụla If you do what your forefathers did, is it bad? No. When you bring color nut, you brought life. This is life. This is our life. When your father give you the color nut, it's not going to burn you. Your father loves you. Saying that if your father passes the torch to you, you shouldn't let it go off in your hand. You need to pass it to your next children. You raise them, teach them, don't let them go down. If your dad gives you the torch, pass the torch to the next generation. Are you with me? Can I get a witness? Yes. When the birds fly together, the eagle and the vulture and the hawk, our forefathers say, may they fly together in peace and don't tear each other down. Live and let live. That's what our forefathers said. So work with other people, work with white people, work with Spanish people, work with other people of other tribes. Don't hate, love them. Are you with me? We are done with the spiritual part. At the spiritual part of this event, there were photo sessions, but I took time to once more look at this location called the Igbo Landing, a place that symbolized courage, defiance of my ancestor, of dignity that no chain could break them. I felt proud to be part of those who have come here to honor their sacrifice that we may be free, and free we are.
At this point, the event now moved to the location for the cultural performances, where our siblings from Gullah Geechee would also be performing. On to be with the ancestors. But one of the last things she said to me, and I said, I'd like for you to do your DNA. I said, it's easy as a swab. And I was bracing myself for no. And she said, I want to know where I come. I will do the DNA. So I stand here today as an ambassador to the world, as the mayor pro tem of the city of Marion, Georgia, and been invited by His Majesty that's here today, that I am fully DNA with Igbo, thanks to my mother, allowing that to happen. So we're going to present what came across the water through enslavement, and we kept the Igbo alive. And some of those that survived, as they said, it wasn't suicide, but they survived. And when they left St. Simon Island, we have Sapelo Island, this Sophia back there, myself and others, they came to the other plantations. And at those other plantations, you have the Gullah Geechee ring shots. One of these days, from St. Simon Island, one of these days, one of these days, when the Lord called me, Brother Jack, one of these days, my people, one of these days, my people, one of these days, when the Lord called me home. Now we have some special filming today that will be spread throughout the United States of America. A production that worked with those of you from America know Otis rating. So we're doing some special filming. You may hear some loud noise because of the drones. So in a few minutes we hear, we wanted especially to do this and got permission to do this filming along with the Igbos that's spreading around the world through modern technology. So if you see little strange things happening in noise, it's all to spread this World Igbo Festival. Is that all right with you? All right. Book of Revelation. Oh yeah. Book of Revelation. Oh yeah. Book of Revelation. Oh yeah. The people keep coming and the train gun goes.
name is Chief Dr. Mrs. Uzamaka Josephine Agoji. I'm the first woman president of CISA. Today, we are celebrating the connection. The theme of this year of Council of Igbo States in Americas, the theme for this year 2025 is connecting with our ancestors. The ancestors, they were here even previously, but the marker we have, the date in question is 1803. 1803, some of these ancestors were brought over here. They were promised a job, they were promised a good livelihood. But when on getting here, they now chain them up as slaves. But you know, because of the kind of Igbo spirit that we have, we don't really like, we like to work hard. We like to work hard, we like to hold our own. So because of that, and they felt they were deceived. So they all agreed that they would go back through the water, Mambala, that the water brought them here and the water was going to take them back. And with this, they all went into the creek. So we come here to appease their spirit every year. Every summer, we come to appease their spirit. We come to reconnect with them to tell them, you know, yes, you guys laid your life for us. We know you did this, and we are, you guys should be at peace because we really recognize that and we appreciate that. So that's what CISA does every year. Every year, so it's called Worldwide Annual Festival. Next year is going to happen, but this year is Anambra finishing up. Next year, Anyoma will start and then do it for 2 years, and another state will take over, because CISA covers the 7 Igbo-speaking states in Nigeria. After more about my dear Bama, more about you, no West, Imo State. I should go CISA, and then you want to was my emeritus. But right, more about vice chairman of the board of trustees or board of presidents. CISA bụkwa ọgbakọ na-eme ka anyị wepụta omenala na asụsụ ndị Igbo ka na-afụ ya n'ụwa niile. Ya ka ji wee gbaa mbọ ka ịbịa onwe ike iwe ike nye anyị n'aka zisa ozi ya ka ndị Igbo na-afụ ya ọba ọbụla. Ebe anyị jere tata bụ ebe ụmụnne anyị akpọtara ya ka ha gbaa ohu. Ha sị na ha agaghị kama ha bụrụ ohu. Ha banye na mmiri ka obi ha chịkọta na ana Igbo na Ọmambala river, mmiri Ọmambala ka mmiri nke obodo oyibo rụkwa bụla ha na mmiri Ọmambala ha si wapụta. Chief Matthias Mbafolo eshimi Imo State ikwe na State of Michigan. Ana m arụ ọrụ dịka onye na-ahazi maka mgbasa akụkọ na ndị na-agara ọha ozi, ndị oyibo na-akpọ ya Director of Publicity and Media. Ihe a na-eme taa nwoke ihe ọkwa na ihe ebidoro kemgbe ọkụ afọ 208 mgbe ebidoro dịka ihe nhazi ọmụmụ ndị Igbo n'Igbo Village. Nke anyị na-emekwa taa bụ nke 12 ya. Anyị esila ebe Igbo Village na Virginia bịazie ebe ndị Igbo gosiri na na-ata isi ndị Igbo ata.